Ife, Maiji Adife, Maiji Adike, Ome, Umigbo n'ome, leki mobile n'igba megidokwe, onye ọbụla pụta ọgbọ, n'ome kwekwe, ịgbalụke na dịdị pụta ọgbọ, n'ome kwekwe, maka ịnọlụtebi ife ụwa, ịna-n'ike, nwanne ichebe nsogbu n'ụwa, ịna-n'ike, ọbọkwete site ụwa ka ọ na-adị, ọ bụrụ etu afọ ka ọ na-adị, etu ọsọlụ ụwa nya dobe isi, anyị ga na-ele ife, etu ọsọlụ ụwa nya dele. Eji m ohere a were anabata anyị ncha niile tata n'obi Ichie Ezugo Chief Ezenaja Nwobi Ezenaja niile maalụ Oraukwu makwuru na enwere ibe a na-akpọ hierarchy na Oraukwu dịtụ achị ọchị. Onye nwe Ezenaja niile a dịka ọchịchị wee bụ Chief A.N. Ugochukwu Obiezu of Ezenaja Village. Obiezu na onwe ya dịka ka ọchịchị Oraukwu wee dị nwere ndị Council of Chiefs ya na ha na-arụ ọrụ anyị asọpụrụ gị Chineke kwesịrị ntụkwasị obi n'ihi iru igwe dị mma nke iji chọọ ọnọdụ a mma. Anyị na-ekele gị n'ihi ezinụlọ Ichie Ezugo nke anyị nọ n'ime ya. Anyị na-ekele gị n'ihi ndị Ezenaja ndị anyị na ha nnọkọrọ taa, ma ụmụ Adam inyom ma ndị nna ma ndị Oraukwu niile n'Ọyọ, ka a wee gaa n'iru n'ịwa ji dịka a malitere ụnyaahụ. Anyị wee na-asị ka otuto niile, ọchịcha mma, nkwenye ugwu, ịchị isi ike na ebe ga-arụchasịa nke gị eze anyị n'aha Jizọs. Bịarụba anyị usoro nke omenala anyị si ede. Biko sipụtara Ichie Ezugo ọjị. Ezenaja ekele m ụzọ. Ezenaja makanụ. Ezenaja makanụ. Biko anyị na-akwado ka anyị malite maka na akara aka ọ daghị anyị na mberede, maka na onye ọbụla na-akọ ji na ala ma onwe mbisi atụta ego. Akwụkwọ nsọ gwara anyị oge owuwe ihe ubi, ọ gwara anyị pasentị ole onye ya ewetara nwoke anyị esi wee nye ya, ọ bụghị mberede. N'ala Igbo, ndị Igbo kpọbara ịlọ mmụọ na ikene mmụọ mmelụ ihe dị etu a si wepụta ife. Akpọghị ịwa ji bụ ndị Oraukwu. Olo ụnyaahụ Oraukwu wa ji bekee tata nwa akpọghị na IRI-JI. Gosi nye ndị nna ochie Ichie Ezugo. Ezenaja kwenu kwezuonu. Biko anyị ji ọjị n'aka. Ọjị bụ ọjị ndị Igbo ji eme ekpere. Anyị wee na-akpọpụ Chineke kere ụwa niile, onye naanị ya bụ eze ma bụrụ eze ndị eze, ka ọ bịa were ọnọdụ n'ụbọchị nke taata anụnwa dịka o werugoro na mbụ oledi. Maka na mbọsị anyị ka nọ tideti na mbọsị na-etu a ka anyị agwa ji mbọsị aka Chineke were ọnọdụ atụ. Ọ bụ n'ihi ya ka o ji wee dobe anyị were ụbọchị nke taata. Anyị were ekele ya n'ụzọ pụrụ iche. Nke a bụ IRI-JI
n'afọ 2023 anyị wee na-asị na tata anụnwa ga-abụ oke ụbọchị dịrị onye ọbụla na ngozi anụnwa si n'ọnụ ICHIE EZEUGO apụta ma ikwere ma ikweghị ya bụ ngozi ga-eso wee na-abịaghị n'ụbọchị nke tata. Anyị bụ na ya chọzịa gị ihe Ezenaja na bido tata wee gaba anyị amabie niile na ihe bụ adịghị amalịgazi onye mmadụ ka o ji nye aha ihe dị mma gaba ka anyị na-ekpe ekpere ka anyị na-ekpe n'isi ụmụ di ya n'ahịa ebe n'ebe ha nụrụ obodo ha nọ na anyị kwuru onwe ụmụ di ya n'ahịa anụrụ ya n'Enugu steeti, anụrụ ya n'Imo, anụrụ ya na Asaba, anụrụ ya na Ana Yoruba. Anyị kwuru n'igwe ka ha ya abụ ọgaranya ọgaranya ọhịa anyị kwuru okporo ụzọ na-erubere ha isi. Anyị ebe niile anyị yọrọ n'ụbọchị nke taa ka eloketi efa anyị were asị Chineke nke kasị nke na nwa ọbụla amụrụ n'Ezenaja ama mmụọ ezi wee pụzọ n'ọrụ kasị arụ ndụ ọ bịarụ ruo mgbe Chineke kpọrọ ya. Ego ọbụla mmụọ ezi wee zute onye Ezenaja ka anyị na-ekwu n'ezi aha amasị na mberede kuziri na ndị 419 ama mgbugbu ndị iwe dị n'obi na anụ dị n'eze ama nnapụghị ego ahụ ji n'iwere ya wee tinye ihe ị chọrọ ka o mee. Ewere asị Chineke ka ọ nara ọjị agọzie ka ọ zụọ arụ na mkpụrụ obi n'afọ Jesu Kristi bụ onye nwe anyị. ICHIE EZEUGO. Where Ezugo? Ezugo. That's your man, Ezenaja. I know, we're not for. His Royal Majesty. ICHIE EZEUGO biko na-eji ụmụ nwaanyị butere wee sị ka ime ya ka esi eme ya. Ekelekwa m unu. Ọdịbendị ada atụfu ụkwara ọ ndụdụ ka ndụ ka a na-eme ya. Ọ omenala be anyị na-akọ ji kụọ ọka nwa akpụ oge ebe anyị wetakasịa ya tata ma na-eme emume nkele Chineke n'ihe ubi. Ana m awa ji nkata ugwu ya biko ndị a na-akpọ bụ they are member of Immediate Council of Oraukwu General. Anya furugo nwere ya lugu na hafu obodo ihe ga-enye eme ka anyị kọma ọmịrị ọnụ maka na ụlọ nọrọ ụnyaahụ na afọ esi wee nye ome vileji ihe kwuru ọnọdụ otu mere ndị ndị Emirate Council bụrụ ndị Ezenaja. Our former chairman Ebubechukwu ụzọ ya dọchara nwa ọdụ wee daa maka na ọ bụrụ na ọ mgbe agha were Ezenaja ka ọ dịgoro wee nụgide agha bee so ọ ya esokwa n'ịkwa n'afọ nna na nwa na mmụọ nsọ. ICHIE EZEUGO. ICHIE EZEUGO. Biko na ọ gbakwa anụ ma ọnụ Where
Biko, Chairman Ezenaja Oraukwu. Where have you? The President and the incumbent chairman. Anya Blugo, Okenga, number 1, number 2, Northern IRI-JI Oraukwu. Abuchi Boku de Lichukwu Honora. Wena Boka Tukwu Oraukwu. Prince Oseloku Ugochukwu. Mmamu obodo anyị, mmamu na onwe ya. Abụ m eze nwa mmadụ. ICHIE EZEUGO ndị nọ n'ihu bụ ndị Ezenaja amaghị biko ihe ndị a niile nọ n'ihu bụ ihe anyị ji n'oge except nke a maka anyị abịa anyị ji anya mmanya nọ na jide ebe anyị nakwa n'obere ihe adị n'envelopu anyị ma na o nwere mgbe ọ ga-eji wee kọva ihe niile ihe enye anyị ebe a taa maka na anyị atụbara anya anyị jikwa nhazi wee bịa kwadoro anyị ọfụma ma na anyị anọgide nagbachi ojiji Ezenaja ekenere m unu nne ekenere m asị na ihe nwetara mana ihe abụghị obere ihe mana ekpere nkarịchasị na ebe ọ bụla esi eweta ihe ji egosi ihe asị na Chineke ewuchile mmadụ kwuru mmadụ nke ọ ya atụkwasị n'ime bụrụ ogologo ndụ na arụ isi ike akwụmọtọ n'afa ICHIE Ezenaja ICHIE EZEUGO EZEUGO bụ eze nnụnụ EZEUGO bụ eze nnụnụ ICHIE EZEUGO kpọngara elu na-igwe wesi ka nkele unu na-egene ntị solution na-egene ntị wesi ka nkele unu ya sunu na ya tụwa ha anyị mana ya na-atụ asị maka ọ gwara m jide ngaji n'aka ịhụ na anyị tụwara anya ọ na ya atụwa ha anya oyi elu etu a mana anyị na-ekpekwa ekpere ka aha ọzọ makarịsịa ndụ bịa ga-abụ isi maka unu dị ndụ na wee chọọ ihe unu emere anyị ụmụnne ichie maka ego anyị dịkịta ọgụ mere anyị wee dị so ọbara uru aha wee ifetọji asị m Chineke nke ebe ọ bụla isi wepụta ya kwa ekpepụtara ga ekpere na fon ọ ga-esiere a na-aga jos nwa na-aha agwụ akwụkwọ ka abụ n'ebe atụ anya na-abịa atụ anya ọ dịrọ njọ mana ihe anyị na-asị
unu biaba. Amu ejimai ye kulubasi. Amu ofofai ye kulubasi. Katu gozi unu, gozi ayema, gozi ichie in Jesus' name. ICHIE EZEUGO dogu. Ofia furago. ICHIE EZEUGO. Omero ala chief. ICHIE EZEUGO. Ofia furago. Dai. ICHIE EZEUGO. Iwe akaria. ICHIE EZEUGO. Iwe akaria. My brother. Iwe mujana. Apu mujana. From Enugu. Mujana. Biana. Nnukwu mmadụ na anyị nwere ICHIE EZEUGO bụ eziokwu. ICHIE EZEUGO ogbe ọjọjọrugede ọgbọ nna agọrụ ọgbọ ogologo ndụ na-arụsiri ike iji adị ndụ nka iji azụ ka ajamanịja na ana ka abịa eke ga-ekedelụ gị ife ọma agwọja agwọtalụ gị ife ọma nkwaji akpochapụ ajọ ife onye ji ayọchapụ ajọ ife na-ekwe anya Ọnọdụ ugo. chele ọkwa ịma na ọbịa na-enwe dị na mma ụtụ wee cha ọgbakọ emeka na ụtụ charụ n'ọbịa ka ọbịa na-enwe ji were uwe dịwa na mma isi were ego oyibo wee chọrọ m mma asị m onye ọbụla dị iji mgbe m ije mkpụrụ okwu chere ka mmadụ mgbosi ọzọ anyị ji atọ ọ ji aka nnepụte nyapụla ke wee na-afọrọ mbata anyị na-anụ onye na-anụ ka ọ na-eba abụrụ m ugodi ọbịa kọnsa wee na-abụ dọk na onwe ya ịgba ihe nji ebe akwa anya mmiri juru mmiri ka jebe n'ime obodo anyị ije ụmụ ikorobịa ndị anyị nwere ofu ọganihu ọnwụ na-emebe mgbukasị ICHIE EZEUGO mgbe gboo na-abụ ikorobịa nwa agbọghọbịa nwa na-erughị eru ebe akwa bụ ebe ọtụtụ were maka etiri ihe niile gọbini ọgbọ ka onye kọrịta onye kwuru ya ICHIE EZEUGO n'ebe anya ndị ọgbara ọgwụ a na be anyị ikorobịa nwa ije were maka ihe orukwu onye bụ ndị ibe a na-akọ ha akọ eze obere ọla o ji adịrị nwa ya na gị igwe ji mere eze n'Ọraukwu ya emega nkata Ọraukwu ihe ọ na-eme karịa ya maka igwere mmadụ ibe akụ nwanwụ ibe a na-aya karịa ibe na-agwọ karịa
ndị oyibo atụrụ eju agụ nwanne kedu ibe eji eme eji emegbara ọka ga-adị ibe ya na ka enyi na ọrụ ukwu iji ezugo ikwete na omenala igbo ga-adịrịrị ụzọ ahụ agaga o nwere oge oyibo ọ bụrụ ọfịa ọ na-enye maka niile anyị na-atọ na-eme nne ochie o mere ndị nna ma ndị nne m ochie na-anụrụ ala ma ndị nna anyị na-anụ ma ndị na-ebikọta m ngozi so na ha afọ isi aka abụ fịọ ekpere bụ na etu ebe nsogbu dị mgbe bịa ụbọchị nkịta dị gafere mmadụ ya n'ụlọ asị na Chineke ya obochi ile mmadụ kwuru mmadụ otu na ife ọma ga-abụ n'iru ndị echichi ọbara gị nọbata igwe abụrụ maka ukwu iji ezugo ka ọ na-aga ka aga nabata igwe Chinyemaza igwe ikpe ọnọ n'igwe igwe Chinyemaza ebe akwụkwọ ọnọ n'igwe
My brothers. I went to when you go man out of Ezenaja ya onye naba ovuru ohumbaji onye afuru n'ụlọ na-adị ebe ka o si ọbịa ka asị kodiri eji ọbịa ahụ kodiri eji orisi ike ka egbabi ya ebe o si wee bute o ji mmadụ ka anyị si wee mee ihe ọ dị mma ịmara ụmụ nwaanyị anyị na-anụ anụ ka a were ghara iji spidi wakpuo enwere ike a na-egbu mmadụ a na-ewuzi chi so ka ijiri aka m ka obi anaghị eme etu ahụ so si na ya anya o nweghị ihe okwu ya tupuo ya so ejetazi anụ
Ihe akpọrọ anyị ndị isi inyom Ezenaja ka e nwee ike wee chịkọọ ihe a maka anyị amaala anyị ọ bụrụ na a na-aga n'ihu ya a na-enwe katakata ma ọ noise. Anyị chọrọ ihe niile ga-ọdana ihe anyị eri ka dịkwa ọgwụ iburu ji nabasịa oriri ka dịkwa so ihe niile onye ọbụla ga-eji nwayọọ ọ ya agazuo onye ọbụla. Ezenaja ekele m unu. Ezenaja ṅụọ ọnụ. Ezenaja ụmụnụ zụọ unu. Biko Ichie Ezugo akwụ m ọtọ n'afọ Ezenaja niile n'isi Ezenaja niile n'isi Ichie Ezenaja na ndị Ezenaja ndị ọzọ onye obi ezu gwalụ ya ama nọ nso na njikwa Ezenaja nke bụ eziokwu na mgbe ọ gwara Ichie Ezugo mụ na obi ezu na wee kpọọ na fon na-ege ntị ka ọ sị mba ọsị ekele dị Chineke ebe Ezenaja lụtara ya ma akụja inye Ezenaja ihe a ga-eri maka na ịhụ ma na Ezenaja ada akụja na iwepụta Ichie wee kelee Chineke ihe ji wee sị ka m cheregoro ikwu okwu bụ ka mmanụ na ụmụazụ ahịa bịakwuo ụmụazụ wee bịa lee ụmụada ha anya ụmụada ha bịa chọọ ndị ndị ha bịa wee mana ha kpọrọ Ezugo wee na-ekele ebe ọ pụrụ iche wee asị Chineke gozie ego ebe ọ bụla isi wee wepụ ihe bụ inye Ezenaja tata ekpere anyị bụ na ọ ga-abara gị mmadụ kwuru ma n'aha Jizọs. ihe mere njiwe na ọ bụ na onye na-awa ji mmadụ ya na ọ mụrụ iru eze enyi aka anyị si ka ọkakwuru anyị bụ n'iru eze enyi anyị wee sị ka anyị bịa kwuru n'ọrọ ya atọ ya ka anyị ji wee bịa wee sị ka anyị siri ihe dị mma ihe mee bụ ịlọ mmụọ ya bụ ịwa ji wee sị na ọ ya adịrị ya mma werekwa ọrụkwu mma dụrụ ezinụlọ ya n'ikwu na ibie mma na ụmụ ya na anyị ndị ọzọkwa mụrụ iru eze so adịrị anyị nchere ndị mma. Oraukwu na-emetakwazị omenala ọfụma karịa bifo kere ihe na-ekwu kelezi anyị fụ na ihe anyị eme na Chineke asị chikwu ji efe dike anyị wesị a na chikwa ka ọrịcha akpani ya omenala ọdịbara gboo ata omenala na-echekwafa ka a sị na ọdịnala na-ebu eke omenala abụghị ajụ ihe ikwu ọgwụ bụ ajụ ihe mma bụ n'isi oche ọgara agba nwoke na nwaanyị bụ onye na-agba ọgwụ aka na ọgwụ abụghị ezigbo ihe omenala abụghị ajụ ihe ndị nwe na-agba omenala ọsọ dịka omenala na-egbu mmadụ imebe ajụ ihe a na-achụwa ya wee sị ụmụ Oraukwu onye tinye aka na ime ajụ ihe onye tinye aka na igbu ajọ ọgwụ onye tinye aka na ajọ ọgwụ a na-atụgbu onye ahụ onye mma nọ ya ma anyị nọrọ ebe bụ ego nkesi ego kekwa ya sịwarịrị nwoke mmadụ nwaanyị mma madị nwadị ya na-anyị mma kene n'igwe Oraukwu igwe chinyere eze ọ ya dịrị ya mma ọ bụ igwe na-eme mma ego ka ọ na-achụ udo wee sịwadị nwoke mmadụ nwaanyị mma sịwadị nwoke nye ma mma maka o nwere igwe ndị na-agba abịa gbawa oke chọọ nwanne fụ ya n'anya m n'afọ ya n'anya ma nye mara ha aga oke wee sịwadịrị ya mma adịrị ya mma nke ahụ ọzọ ya akasị ndị isi nwa ọchọgụ chairman anyị na-asị gị nnọọ na alọ m isi apọstụl na-ekene gị onye kene sanye ekene Nambia na beg aya from COVID. Good evening, ma. Usike. Mba bido na fage. Okay. Healthcare provider. Okay. I'm a public health. Okay. Na nursing sciences. Made a master's. Okay. So I'm a specialist.
as a nurse. Then no one let him now watch it. And I did have to know the metal. Now you follow me up by so I'm the young. Why be a nigga who can work a bed in the room? I wouldn't do here. No more food. And don't have a loss of my never. My never will know. I don't know why Ezenaja didn't they put in a dear bacon. Master have a house where we never had to make it. Chineke ya kwughachi ha ya majibu mmadụ arụ ike n'elu arụ ike ọfọ ndụ n'elu ndụ etu anyị kwunyere ka ọ ya dị n'aha Jizọs Kraịst bụ onye anyị. Amen. Thank you. Eze nwa Chineke ICHIE EZEUGO n'ọrụ. Abụ m ICHIE cabinet member ndị Ezenaja ndị niile nọ ebe a bụ ndị nwe nnụ ọha nịchara anya wee sị ICHIE afa onye bụ number 1 citizen na this village bịa bụ enyi ụkọchukwu obiezu onye ọbụla mana otego ọ nwabara ihe gbasara ji a ọ na-agwa gị steeti o ruo nke ọsị ka ya zụta ike since m bụrụ ICHIE ahụ nke bụ nke Igbo na-abụ nna gwa this village so ya wee sị m gaa n'ihu n'ụbọchị nke taa ka ya zụta ike anyị nabatara n'oge ọcha onye ka iji efu ndị mmadụ n'obodo tata wee na-eme ebe osokwasị na mkpụrụ ọtọrọ anyị ka anyị na-eso na ekpere anyị karịsị bụ ndị Ezenaja niile ndị nya bụ number 1 citizen enu Ugochukwu ogologo ndụ ọ ya anọkwa erukwa next year ndụ ahụ isi ike ọhịa nna ICHIE afọ ka nke agha si wee gaa ka ị nwere ike ikwu na nke ahụ na nke dị n'iru na-abịa eji ha na-ekwu maka na nke gara aga nwara ọ bụ etu a ka ọ dị nke tata nwa gafere nke gara aga mana aha ọzọ na-abịa nke a ga-anwa ọ ga-adị egwu eji ha na-ekwu nke a bụ jọs praịmarị ka aka gwara aka ya mana ICHIE ya ekene gị asị na ọ ga-abara gị ị ga-esi ike na-aba n'ike n'aha Jizọs. Thank you. My brother, why you over no more. Only now, what's I get most of you. Where are you? I said, I am getting a motion. I know one of our hospitals. Bruno, do I cry? And Oraukwu and Ezenaja. Anyị ifu ka Kalistus Ugochukwu ICHIE Chineke ga-agbọsịsị ọka akụ na-ada nnukwu ego olukwere 100,000 ego dị too much money. Messi Apostle TV onye na-eje ebe ọ na-eme n'Oraukwu atata anyị na-ebe maka na ọ na-eme ICHIE EZEUGO of Ezenaja village Oraukwu anyị wee na-ekele Chineke maka ji odi nke bụ mgbe o ji ise ji wee chie ICHIE anyị kelere Obiezu onye nke kwadoro anyị kelere ICHIE Chinechendo onye kwadoro elu
anyị kere ndị eze ndị kwadoro elu igwe mekwara ebe a taa gosi ihe a na-eme dị ọfishal ọ ga na-eri elu ọ ga na-achị wee ruo nka ọ dịrị ndị eze na dịrị Oraukwu niile mma aka mbụ mesi apọsụ mgbe anyị na-eme mmemme kpọtụrụ anyị Oraukwu na-akpọtụ akpọtụ nya ka o bido nwanne nya ghara ka o bido Oraukwu nwaanyị ya tata niile vileji si na awasị taa daalụ m ka ị na-elele ọrụ m ọ na-atọ gị ụtọ ị na-asọbskraịbụ na YouTube channel ị na-awere anyị ego na akaụntụ anyị ị na-akpọ anyị ọrụ daalụ God bless you all my fans